Okay, ụmụnne m na ụmụnna m nọ na-ekene ọsọ anụ ncha ebe ọ bụ na ya dịrị na ego m ntị. Ọ bụ na ife nọ na-atụ m enya nọ na-atụ m enya ya shi nkwụsị ketesi ma pụsa akụ nkwụ nwata ife banye ife kene nọ na-atụ m enya igwe kebe ezigbo ife nọ na-atụ ndị mara egwu na ebe ndị Igbo dị ndị bidi ndị nagide nọ na-atụ egwu ndị Igbo kesha ọbụsụ ya kpọgara efa ndị Igbo si egwu abịa ọfọzụ mmadụ ke na-etuwe obi na ebe n'ụwa kwugara si ndị Igbo ke ndị Igbo menọnọ because amụrụ sọsọ anyị ncha ndị nọ na-asụ bịa sọsọ anyị ncha bụ ndị Igbo ịdị na South East o ịdị na South South o ebe ọ bụ na ịdị bụ ị na-asụ bịa bịa enwewa ọfọ narị nwụsụ ya ka ọfọ narị na-enwewa ọfọ ụrụ na-azụ afịa eke nkwọ na orie ya marịsị ihe ọ na-enwe bụ onye Igbo kebe ezigbo ife nọ na-atụ ndị mara igbo ebe ndị Igbo dị onu ukwu na-esi ndị Igbo adị mma ọfọzọ onu ndị kpọ na-enwe unu ndị ụkwanị anya mọsọ unu agba ezigbo ndị ụkwanị unu bụ ndị ile ebinu dị na-eme ụkwanị unu kwuru esi ndị Igbo adị mma bụ ichi ịbọ unu ekọrọ Ọnịcha ji azụ afịa ndị Igbo dị dị na ebe n'obodo ụnụ unu eke enwe ike ego ezigbo ife unu eke enwe ike ele ezigbo ife unu depend kọashịrị ọnụ ndị Igbo na afịa ọbụla unu nọ n'azụ mgbe jee north northern part of Nigeria Igbo dị dị na ebe afịa eje ka azụ abụ ka okwu ke South South na Igbo si na afịa na-azụ na ndị ichi bụ echi ọsụnụcha na-esi n'ụla unu ekperi moto unu aga obodo Igbo unu aga azụ afịa na ebe unu ebe unu bụ azụ afịa nna gwa ọsanụcha bụ ofu ọrụ na-asụ asụsụ wee na-anụ ife unu na-ekwu wee sụ ọnọdụ na-anụ ife na-ekwu kedụ unu na-ekwu sọsọ nụcha bụ ofu ndị ebe nọ na-atụ egwu ndị Igbo na-ege na ndị ebe ibe ezigbo ndị na-atụ egwu ndị Igbo anyị ndị bụsawara ọnụ anyị amara ọnụ unu ndị dị bụ ndị Igbo ndị unu bụ ndị lebinu ndị Yoruba unu bụ ndị dị n'ime ndokwa dị n'ime ịka dị n'ọfọzụ ụzọ n'ime Aniọma na-achọkwuru unu pụsa na-akparị ya na na-ekwusị anyị abụ ndị Igbo eziokwu unu na-enwe unu abụ ndị Igbo but anyị na-enwe anyị bụ ezigbo onye bụ onye ụkwa na ezigbo onye bụ onye ndị osimiri ya bụ ndị ndokwa in general ezigbo onye bụ onye ka ezigbo onye bụ onye agbọ Ọnịcha ugbo Ọnịcha ugboko ọsa ndị nọ na na-akpọ efa Asaba ọsa ndị nọ bụ Igbo land ndị bi ndị na na-atụ egwu anyị gara kachira na-atụ egwu ndị Igbo kebe ezigbo ife na-atụ egwu n'ebe ndị Igbo dị ọganisu ndị Igbo bụ ife nọ na-atụ egwu ọganisu ndị Igbo ya bụ ife na-atụ egwu ọfọdụ eji ịtụ egwu wee furu nnukwu ebe amụ na ndị Igbo eriwe bi enu eriwe were aka mmarụ na achọrọ ife mmarụ na-arụ na akpara ego wee furu na ọmụrụ n'ebe ndị Igbo dị meriso mewere ndị Igbo obi jeni kwuru ji amụrụ ezigbo eru ebe na-eme na ebie nnukwu na obi na-enwere ubi nnukwu n'ụkpa ego ndị Igbo dị industrious belowo follow me efam Eforari Chief Rich K Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuenu my people one love.